Aya sọpụrụ gị onye na-achị n'eluigwe na-achị n'ụwa. Deeme ka arụ ọma mma mazuru arụ isi iyi ike ndụ. Deeme n'ihi ịhụnanya gị na obiọma gị n'ebe anyị nọ. Ọ bụ ezi na ya erughị ya ma niile ngosi gị ji bụrụ Chineke n'ebe anyị nọ. Deeme gị onye debere isi n'ụra anyị niile dị iche iche. Deeme gị onye duru anyị n'ụbọchị taa. Anyị gara ọtụtụ ebe dị iche iche gị site na amara gị wee kpụghachite anyị. Ihe nke niile na-egosi ịhụnanya na ezi ebumnobi nke ị nwere n'ebe mmadụ ikere eke nọ. Deeme gị onye kpọtara anyị n'olulu chi anyị Jehova gị wee gaa n'ihu gọzi anyị. Ka ekele na otuto na ọchịcha mma mbuli elu ka ha niile tiri gị ebighị ebi n'aha Jizọs Kraịst. Chukwu ọma anyị na-ayọ gị naanị gị ka anyị chọtara n'olulu chi anyị. Anyị bịara Jehova ka izute anyị. Anyị bịara ka imetụ ndụ anyị aka ka ndụ anyị wee bụrụ nke gbanwere. Anyị bịara Jehova ka imere anyị ya nke mmadụ na-apụghị imere anyị. Anyị bịara ka iwepụ ihe dị mwepụ n'ime ndụ anyị, ka itinye ihe dị ntinye n'ime ndụ anyị. Anyị bịara Jehova ka i wee gọzie anyị. Onye nwe anyị anyị ayọ n'obi ebere gị agabela mmadụ ọbụla n'ururuchi a ma zụta n'ime n'aha Jizọs. Zọọ n'asụsụ nke mmadụ ọbụla na-adọta n'ihe niile anyị wee bụrụ ya na nsọ gị nọ. Ngọzi gị wee bụrụ nke anyị. Deeme ka ọrụ Chineke onye na-aza ekpere site na Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Baba. Anyị na-ele anya dịka ewepụtara Operation Panel 2022 nke tinye na-asị unless you touch me, unless you bless me. Mgbe a na-ekwu okwu unless you bless me, ọ bụrụ na gị na mmadụ emejide ihe, mmadụ wee jide gị sị unless you do this, unless you do that, I will never let you go. Ọ pụtara na ile onye ahụ anya na mkpụrụ anya na mkpụrụ anya onye ahụ eche njikọ. Ihe ọ pụtara bụ na onye ahụ dị njikere either to fight ma ọ bụ na ọ dị njikere ime ihe ọbụla ka o wee nweta ihe ahụ ọ na-eme gịnị ọ na-achọ. Unless you bless me, unless you touch me, I will never let you go. N'uche nke mụ ana m apụta mgbe a na-asị unless you touch me, ọ pụtara na onye ahụ nọ at the point of total surrender. Onye ahụ nọ to the total surrender unto God. Onye ahụ nọ at the point of determination. Maka na onye ahụ eleela anya gburugburu site na ihe nke ọ na-agabiga ọtụtụ ihe ọ na-akụ, o wee decide at that point, I will never let you go. That person nwere great determination o ji enwe ha. Mgbe a na-asị I will never let you go unless you touch me, onye ahụ nọ at the point of let's settle this matter once and for all. Let's settle this issue so that I will be a free person. Mgbe ọ na-ekwu unless you touch me, ọ na-ekwu okwu ka agbanwee ndụ ya. It's a point of transformation. Oge mmadụ na-achọ ka agbanwee ọnọdụ ya ka o si n'ọnọdụ nke elu n'ala wee gbadoro ọnọdụ dị elu. Mgbe mmadụ na-asị unless you touch me, I will never let you go, ọ na-apụta na mmadụ na-ewezuga amamihe nke onwe, na mmadụ na-ewezuga oke mmụta nke niile, na mmadụ na-ewezuga nghọta nke ya, na-adaberezi na nghọta nke onye ahụ ka ya elu. Ya ka ọ ji asị I will never let you go unless you touch me. Unless you touch me. Emere m isi gị n'abalị a, onye nwe anyị eze nke ndị eze, he will touch you tonight in the name of Jesus Christ. Genesis chapter 27. Genesis chapter 27. Mma amalite from verse 18. Genesis chapter 27 from
Verse 18. And he came unto his father and said, My father. And he said, Here am I. Who are you, my son? And Jacob said unto his father, I am Esau, your firstborn. I have done accordingly as you have bade me. Arise, I pray thee, cease and eat of my food, that your soul may bless me. And Isaac said unto his son, How is it that you have found it so quickly, my son? And he said, Because the Lord your God brought it to me. And Isaac said unto Jacob, Come near, I pray you, that I may be you my son, whether you be my very son Esau or not. And Jacob went near unto Isaac his father, and he felt him, and said, The voice is Jacob's voice, but the hands are the hands of Esau. And he discerned him not, because his hands were hairy, as his brother Esau's hand. So he pressed him. And he said, Are you my son Esau? And he said, I am. Praise the Lord. Hallelujah. Achọrọ ka nye gị a little background. Ihe butere topic a na-ekwu, unless you touch me, unless you bless me. Jacob bụ onye a maara dịka otu nwa Isaac. Isaac mụtara. Baịbụl mere ka anyị mara na oge Isaac na-agbada dịka okenye, oge anya ya malitere na ọ dịghị akwụsị nke ọma. Ole anya dịka mmadụ na-eche na oge ụna ya eruola, o wee kpọọ nwa ya nwoke bụ Esọ, onye bụchara ya, wee sị ya, Nna, ngwa, ana m akwụ na oge ụna ya eruola. Biko, jee chụtara m anụ, jee wetara m ihe m ga-eri, ka m rie ya wee gịnị wee gọzie gị. Baịbụl mere ka anyị mara na ngwa ngwa ọ gwasịrị Ịsọ ihe a, na nne ya bụ Ribeka nụrụ ya, wee kpọọ Jekọb, wee sị Jekọb, bịa, na o nwere ihe nụrụ nna gị na Ịsọ na-ekwu. Ọ sịrị ya, ya jee chụtara ya anụ ka o rie ma gọzie ya. Ngwa ngwa ngwa, gaa n'ebe a na-edebe ewu, gaa ebe a na-edebe atụrụ, jee weta nke nwere abụba, nke dị mma, ka m kwadoro gị ngwa ngwa ka ibujere nna gị ka ọ gọzie gị. Jekọb sị nne ya, Nne m, kedu ka i si ekwu na nna m ga-achọpụta m? Ịma na m ebula ajị na-arụ, Ịsọ bụ ajị na-arụ, nna m ga-ama anyị ọ mara, kama ọ ga-agọzisi m agọzi ọbụla abụmọnụ. Nne ya wee sị ya, kama ọbụmọnụ ahụ ga-adị n'isi gị, na-adị n'isi m. Praise the Lord. The mother said, Kama abụmọnụ ga-adị n'isi gị, na-adị n'isi m. I accepted that the gods go on me. They continue with their evil plans. Esi anụ, oburu bute ozugbo, eyile akwa, bụ ajị ajị, yime Jekọb. Jekọb bịa, nna ya sị, kedu ozi ka i si wee chụtata ihe a? Ọ dịzi ọsịsọ. Ọ sị ya, Nna m, your God nyere m aka ịchụta anyị. Ka i wee mara na ọ bụrụ tata ka ejidere akwa Chineke wee na-eme ntụ na mkpa. Ọnya ka mmadụ ga-eji bụ brọda ikele ya good morning, ọ sịghị God bless you, God bless you. Mgbe ị na-emekọ biznes, o kasị aga ozugbo, ugwu ego niile megene na
okwetu ọnụ Baịbụl gị na-emere ndị ọrụ ozugbo ọsụba niile all these things just to camouflage just to pretend to be godliness whereas he is the devil. Ọsẹ nna m ogo Chineke gị ọ na-enyere m aka mgbe egwu anụ a nna ya he's not doubting his God. Ọsẹ oke na nsogbu adịghị ọkụmite zie nwa ya ọsẹ nwa m ọ na-eso Kristo ịsọ mana ọnụ na-anọ na-ekwukwa n'okwu ọnụ Jekọb ọsẹ nwa m isi ndị Igbo onye ọsẹ nna m abụ m ịsọ nwa gị. Nna ya dịka o ji n'ebe afọ ụzọ ọ nara ihe mgbe ọ nara dịcha omegịnị ọ gọzie ya. Baịbụl mere ka mara ngwa ngwa ọ na-agọzicha ya na ịsọ ijere bata sitezi ozugbo bụrụ butere nna ya si ya nna ọ batawo ọsọ ọ bụ onye ka m gọziri ugbu a onye mere ihe a agọziwo gị ọ na-asị nna na ebe ọ batara ọmụnwa bụ ịsọ o wee bee wee sị ya na nwanne ya anarawo ngọzi. Onye ya ga-abụ ụbọchị taa ị ga-abụ nwanne na nwanne nna ha ahụghị ibe eleghị anya nna nwa tupu ịmalite na-eme onye izizi maọbụ onye ga-achụ ego ọkparụ nke a ọzọgo nke a ihe edebere ya na ụmụnne ego ya ọzọkọrọ ya ozigbo na ihe azọpụtara ụmụ ọka ya amụ amụ mana ndị niile ji ya na ya ewepụrụ gịnị ewepụrụ ihe oketa greediness in the highest order. Baịbụl mere ka ị mara ịsọ wee malite wee chụgharịa Jekọb chụgharịa ya nne ya kpọrọ ya si ya nwa m gbajee na nke nwanne m nwoke bụ Leban gbajee na nke jee na gịnị jee nọrọ. Achọghị m ikwu maka Rebeka today. Achọghị m ikwu maka ndị nne ndị na-akwanye ụmụ ha n'ihe ọjọọ. Anyị na-abụrụ ụbọchị taa ọtụtụ ndị nne bụzi aha ma na-eji aka ha ese ndị nwa on prostitution. Ụfọdụ ndị nne na-ejizi aka ha zipụ ụmụ ha ije zụta ohi maka na nwa nwoke weta ihe ọ mara na nwa ya enweghị ihe ọ na-alụ o webata sị nwa m debe o nwere ọzọ ị gaji ka iwepụta ọgwụ niile na nchekwa ekwu na ọtụtụ ndị nne na-akwado ajọ ibe. Most of times akwadochara ya echi niile omegịnị ọfịọ maka na onye na-eji ibe n'isi esi ụzọ ọ na-amaghị omegịnị ozitekwa ya. Ịsọ wee chịgharịa Jekọb. Jekọb mana na nke nna ya ochie achọghị m ịga otu o si wee bụ ụmụ Leban ka ha na-esere mmiri ozie na nwa nyere ya aka awọta ụmụ atụrụ o nyere ya aka rie nri mgbe ha risara nri ọ na mgbe eruru ọ kụrụ ya bịa he was very very happy. O binyere ya ekwe ekwe akaka ọfụ osote ada n'anya bụ Rachel. Na-ege ntị achọrọ m ka ịghọta the background of the ebe anyị na-eje. Ọfụ Rachel ọpụtara n'anya okwu ịrịa ewesị oge lebasị ichere ihe asọrọ nọ ịya sam 7 years ịya sam 7 years mana meanwhile dịka omenala si dị a na-eme ihe na ọdụ agha ebu ụzọ jee di na ọ bụ onye mbụ a mụrụ ya emebe gịnị ga-ebu ụzọ jee di. Mana Jekọb dịka onye aghụghọ dịka onye aghụghọ dị n'ọbara ọ na-ala ije ebe ezinụlọ oje na ogbu oche ntị ọsa bụ 7 years Leban
kpuchisi anyị ihu wee tinye onye ahụ ewere ụbọchị ahụ ewee kpuchisia ya bụ onye mbụ n'ezinụlọ pakejie ya emecha ihe niile a na-eme eburu eme gịnị bụ Jekọb ọgbọ ya naba ji pozie n'ụtụtụ o wee tie onye aka ji nakpụ ụra onye aka ụlọ kwere mgbe ọ ga-akọnfrọntụ nna ya ukwu ọsịa gịnị na ọ bụrụ na ị chọkwara Rachel you will serve another 7 days. Ọ malitekwa serve another 7 years, making it what 14 years. O wee bụrụ onye na-anụ ụmụnne na-anụ. Praise the Lord. Hallelujah. Debe nke ahụ n'aka. The next thing that happened bụ na nna ya ochie wee kpọọ ya ebe ị na-enye aka wee na-azụ atụrụ ebe ị na-agba mbọ anyị ga-emezie na ị ga-anụzi nchaji ọbụ atụrụ ndị a niile ama m oge anyị pere mpe ọ na-abụ mmadụ nwee ewu ọ bụrụ na ọ chọghị ịka ewu a ọ kpọta ewu a ị na-azụ ewu a mụọ nwa ọ mụọ ịbụa o were otu onye eweru ọ mụọ otu onye nwe na-eweru otu a ka a ga-esi na-eme ewe na-emecha ya so leba wee sị ya oke na-elekọta ihe ndị a n'ime anya na-azụ ha niile na ibe a ga-eme bụ na atụrụ a na ewu ndị a mụọ nwa nke ọbụla white nke ọbụla ibe dị n'arụ n'ọnya nwe mana nke ọbụla ahụ ya tụrụ agwa agwa maọbụ nke ọbụla na-acha brown na onye nwere nọ Jekọb nwe Jekọb wee jee baa na biznes eji ọzọ wee sụgido n'ọkatazie opi iwu ozugbo chọrọ ịka nna ya ukwu n'ọdị ka atụrụ nna ya ukwu ọ na-akasị nke na ewu na atụ ya na-akasị nke gịnị ka o mere Baịbụl mere ka anyị mara o duruzie ụmụ ewu a na ụmụ atụrụ a gaa n'ebe a na-aṅụ mmiri e nwere akwụkwọ ndụ ọ na-akpata o tinye ya na mmiri dịka atụrụ maọbụ ewu ọbụla na-aṅụ ihe mmiri a ọ bụghakwa akwụkwọ a ọ bụrụ na ọ dị ime nwa na-enapụ emeka na-echenjie were trankọrọ maọbụ ọtụ agwa agwa so ewu maọbụ atụrụ na-amụzi nwa ọ na-amụ to the color of Jacob. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Osio na-aga na-ezu wee na-eme gịnị wee na-aga. So many of us are not different from the character of Jacob. So many of us, ebe ọ bụla ị bụrụ onwe gị, ị ga-ebuliri ịwa ya. Ebe ọ bụla ị bụrụ onwe gị, ị ga-enwerịrị ejimara ọjọọ. Ebe ị na-abịa
the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Ije na that Genesis chapter 32. Genesis chapter 32. Actually, a little past. Genesis chapter 32. Then Jacob was greatly afraid and distressed, and divided the people who were with him, and the flock, and the hen, and the camel into parts, and said, if Esau come to the wall and smote it, then the other company which shall escape. Now, mgbe ọ malitere igwu wayo ndị a niile n'ebe nna ya ukwu nọ bụ Leban, ala kere ha okporosi ha were nna ya ukwu ya na ya na-enwe conflict dịka Lot na Abraham malitere na-enwe nsogbu ebe onye ga-eje tụọ atụrụ ebe ndị ga-adụ nsogbu dịkata ha one day Leban na-anọ ha Jacob wee Jacob si ihe niile Leban nwere wee chịkọọ ngwongwo Leban niile witi ndị nwunye wee megene gbapụ ọsọ ụra na ya anabago. He feel that he has arrived na ya enwekọsị ife ndị a niile mana mere ka amara na mgbe ọ na-jidere o wee cheta na-enwekwa nsị ọnụchiri ụzọ in 20 years ago. Na-enwere ihe o mere 20 years ago. Egwu wee bịa n'ahụ. Egwu bịa n'ahụ maka na nke bụ eziokwu bụ mmehie na-eweta egwu na ndụ mmadụ. Mmehie is a tormentor in the life of anyone. Mmehie na-eme na obere ife eme obi efepụ mmadụ o chere ife ahụ obere ka a na-achọ ikwu onwe ka o si ewu ala ebe ka o si dị ije na ala obi efepụ ya ọ bụrụ na ndị emela gịnị achọpụtara. Mmehie very very disastrous. Egwu wee bịa na ndụ Jacob maka na ọ nụrụ na nwanne nwoke iwe ka dị ya n'obi. Gịnị ka o mere mgbe egwu ọnụma bịara n'arụ o wee chee na ibe ya ga-eji wee mee ụbakọ bụ ka o kesie igwe egwu niile igwe atụrụ niile ihe niile o nwere ka o wee mee nwanne nwoke entice to appease him. O wee dee ihe o nwere oge nka ọ sị the servant a dịka iruo si nwanne nwoke n'olulu nwoke bụ Jacob n'ọnya wetara onyinye a. Ọ chọrọ ka o were onyinye goro obi ha. Ọtụtụ mmadụ n'ime anyị mmadụ na-etinye aka n'ebe ihe onye ọbụla mechaa o tere agbamata n'ụlọ ụka anyị na-achọrọ ego ana m enye chọọchị 200,000 ha na-enye chọọchị 1 million. Are you trying to use that money to bribe God? Ịchọrọ iji ego eke ihe na-emeta ọdịta mmadụ mmehie the best thing for that person is to go and repent, confess your sin. Jacob kama ọ ga-ete ihe mgbaghara o sendị iwe onyinye okwukọ onye ndị a niile obuje were nwanne nwoke sị ya nna ka anyị ọzọ na nwaanyị dị ime na-eri nne ka mgbe niile ị nọ ha ije na agụụ na-agụ anyị aha na-ekwu okwu ike ị na-ese ihe ị na-ekwu bụ eji mkpọ ọhụrụ ime na-echere gị na ata ka ebe iche ihe ebido. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Mgbe Jacob hụrụ na onyinye ya apụghị inye ya nzọpụta, mgbe ọ hụrụ na onyinye ya apụghị ịnapụta ya, mgbe ahụ ka ọ ma na agwọ nọ n'akịrịka.
There is only criminal. All the people not trace. Like Jacob. Mgbe ihe ndị a niile gasịrị, o wee mesịa, wee fụ ihe ndị anyị na-apụghị ime ya nzọpụta. Bible mere ka anyị mara na Genesis chapter 32 and verse 24. Gịnị ka o mere na verse 24? The man said, let's call a spade a spade. O wee were ihe niile, akụnụba ya niile, chituo ha, ndị nwunye ya niile, debe ha n'akụkụ. Let me settle this matter once and for all. O wee depụtakwa ndị a niile, ọ bụzie naanị ya. O wee malite kọmpeti ntụ ya. O wee malite ịkọwute mmadụ ọ bụ na ya bụ ekperima, na ya bụ ibu ukwu. Ịma na nke bụ eziokwu, no matter otu ọbụla isi wee pretend, the only people that know you well is yourself, God, and devil. So Jacob, ọ sị na o teela mere n'ihu kwọmpụta n'azụ. O teela pretend. Let's call a spade a spade. O wee wezuga onwe ya. Na mmụọ ozi wee malite ịgba mgba. E wee malite ịrụ ọrụ na ndụ ya. Ịkagisi mkpụrụ ọjọọ na iwepụ mkpụrụ ọjọọ na ndụ ya. Iwepụ ihe kwesịrị ka ewepụ na ndụ ya. Ọ mgbe mmụọ ozi na Jacob ji gbaba mgba, mebe ihe ndị a niile, wee mesịa. Baịbụl mere ka ama na mgbe ha na-eme ihe a, mmụọ ozi wee tiri ya aka, wee tọtụrụ ya ọka. Maka mgbe ọ na-asị anya hazie ya, ịya ọka ihe niile na-agbaghị ya, o wee dọchipụ ya ọka. Ihe ọka ọ dọchipụrụ ya pụtara, Baịbụl sị, aka rara aka, ọ dịghị onye ihe ọbụla ga-ana na-arụghị ọrụ ya. No sin will go unpunished. Even when God will forgive that sin, there is always a precaution. A ga-enwe ihe a ga-eji wee gbaba aka na ntị na ihe a niile ndị na-emesighị ime. Ọ na-eji wee tọọ ya aka n'ụkwụ, ọ na-ejezi nsọkwala chi, igosi na gịnị mere na o mehiela. Ọ mgbe ihe nke a mesịrị ka Jacob ji wee tie wee kpọọ ebe na mmụọ ozi gbara mgba Peniel, ebe ya na Chineke, ebe ya na Chineke rụtara ụka, ebe ọ nọ ewee nye ya nzọpụta. Ọ bụ a place he called the genuine salvation of his life. Ọ na-ebe a ka ọ na-adalị ezi ihe ahụ o kwesịrị ịnata. Amara ndị nwa wuruwuru na amamụmamụ niile anyị na-eme, debe ahụ n'ikuku intelligence. Oge eruboro, oge ị ga-asị, let's settle this matter. Let's call
call a spade a spade. Jacob Osi, let me settle this. Because in Luke chapter 15, okay, now find Nakawo Saka, only no one, land of Buddha, Jimmy Pure, Mepucha, Libesi, Bidona, water. Bible says, no game that he come back to his senses. Oh, well, I am a young Westereno. Oh, well, Jesus, I don't know. Now, boy, go on and see I use. Now, say, you man, beginning. Yeah. Come. Bible make I 2 Chronicles chapter 14. 2 Chronicles chapter 7 verse 14. Ọbụrụ na ndị ndị akpọrọ ndị ahụ ga-eweta onwe ha na-achọ elu wee si n'ụzọ ọjọọ ha pụọ na mụ onwe m ga-eme ka ha dịrị ndụ m ga-agwa ala ha mmehie na-eweta abụmọnụ nye ala mmehie na-eme na ibe aka adị otu o si kwesị dị. Jizọs na-achọ ka anyị si n'ụzọ ọjọọ anyị niile chegharịa. Kwụrụ ọtọ. Anyị ka nwere ike ise mana anyị ga-ekpe ekpere dịka nna n'aka na taa. Anyị ga-ekpe ekpere ị ga-ewere aka elu maka na ihe anyị bịara bụ ka Chineke nụọ mmụta ndụ anyị. Were anyị bụrụ
ndị ga-ebuli eze ndụ. When I get in, see over my Father. Any sin that I have committed, knowingly and unknowingly, that is fighting against me, God have mercy on me. The born again. Ọdụ ọtụtụ ndị mmadụ ihe na-agabiga n'ụbọchị tata bụ as a result mmewu imegburu mmadụ, bụ as a result ndụ ibe n'oge gara aga, as a result ewerukwa, as a result nkwụta ikwutọrọ mmadụ. Ọ dị ọtụtụ ụmụ ihe ha na-agabiga bụ ebe ha tinyere aka, ụdị mmehie ha tinyere aka, mmehie ha wee weta ihe mmebi anyị ezinụlọ. So onye nwe anyị na-ebere gị mmehie ọbụla nke tinyere aka, ma nke m maara ma nke m amaghị, onye nwe anyị na-ebere gị dịka ị napụtara Jekọb, onye nwe anyị napụta m. Onye nwe anyị meere m ebere, onye nwe anyị meere m ebere, onye nwe anyị meere m ebere. Gbaghara m, gbaghara m, gbaghara m, gbaghara m. Baịbụl sị, ọ bụrụ na ndị mbụ ndị akpọkwasara aha ga-enweta onwe ha n'ala chọọ ịlụ wee si n'ụzọ ọjọọ ha wee pụta, na ya wepụ Jehova ga-esi n'eluigwe nke atọ n'ụlọ olu anyị wee mee ka ala anyị dịrị ndụ. Gịnị mere ihe ebe isi n'aka ga-esie ike? O mere ike ọ bụrụ mmehie. So onye nwe anyị na-ebere gị mmehie ọbụla nke na-ebu agha megide ndụ m, megide ndị ezinụlọ m, mere m ebere. Gbaghara m Jehova, gbaghara m Jehova, gbaghara m Jehova, mere m ebere Jehova, ka e wezụga mmehie ndị a. Most of the times, even if na ya na-anọ ka mmadụ ebe Chineke nọ bụ mmehie. Ọ dị mkpa anyị na-eji ije n'ebe anyị ekwesịghị ije ije. Anyị na-etinye aka n'ebe anyị ekwesịghị itinye aka. So onye nwe anyị mere m ebere, onye nwe anyị mere m ebere, gbaghara m. Baịbụl mere ka anyị mara na Psalm 51 na 17 that the sacrifice of God are broken spirits, a broken and a contrite heart, God will not despise. Ọ bụrụ na ị ga-enwe nweta onwe gị n'ala n'oge tiwara etiwe na nke ewepịara ewepịa, Chineke agaghị eleta anya. So onye nwe anyị mere m ebere, akpafuwo m, emehiewo m, mere m ebere Jehova. Ana m anapụta gị dịka Mose aka mere. God, I see the Lord Jesus Christ to make all my Lord. I separate myself from every darkness. I separate myself from every darkness that I have entangled myself knowingly and unknowingly. So onye nwe anyị n'ụbọchị tata niile nke gbapụta onwe gị pụọ n'ọrụ ọchịchị niile nke itinyere n'onwe gị site na mmehie, nke mmehie wetara na ndụ gị, nke mmehie wetara na ndị ezinụlọ gị, nke mmehie wetara na ebe ụmụ gị nọ. So onye nwe anyị n'ụbọchị tata dịka m na-echegharị, dịka m na-apụta na ndụ ọjọọ a, ana m ekewapụta onwe m pụọ n'ọrụ ọchịchị ya. Ana m ekewapụta ezinụlọ m pụọ n'ọrụ ọchịchị
Genesis chapter 2, verse 27 and 28. Genesis chapter 2, 7 and 28. And he said unto him, what is your name? And he said, Jacob. And he said, your name shall be no more Jacob, but Israel. For as a prince have you power with God and with men, and have prevailed. And Jacob was started, and Jacob called the name of the place Peniel, for I have seen God face to face, and my life is preserved. God will preserve your life in Jesus' name. God will preserve your family in the name of Jesus. Bible na kamara amawele Jacob ahụ wee sị aha na-eweta ihe ọjọọ na ndụ gị. Aha bụ ejimma ọjọọ na ụbọchị tata na ihe ọjọọ ejimma ọjọọ ndị a niile naanị ewezuga na ndụ gị. Onye nwe wee mepere a new page wee sị amalite n'ụbọchị tata na ị ga-azazi Israel. N'ụbọchị tata na ị ga-azazi Israel. A new chapter was opened for Jacob. Old record vanished. N'ụbọchị tata every old record na-arụ ọrụ na ndụ gị. Ejimma ọjọọ niile nke eji mara gị, ejimma ọjọọ niile nke eji amasị gị n'ebe azụ ahịa, n'ebe ezinụlọ gị nọ, n'ebe ihe nweta gị nọ. N'ụbọchị tata eluigwe na-ewepụ ya wee na-enye ya akara ọrụ n'aha Jizọs Kraịst. Put a new chapter in your life. Put
ihe a ka new record ga-eme na ndụ gị. Amen. Onye iro gị ga-akpọ gị saa n'ọnụ. Onye iro ga-akpọ gị saa n'ọnụ. Onye niile ha kwadoro ime gị ga-abụ ihe efu n'aha Jizọs Christ. Finally, Joel chapter 2. Joel chapter 2, verse 25. Joel chapter 2. The kind of preparation Lord, they remember a new page in our lives. Lord, they night a new vision. When we need Jehovah, they come on and verse 25 of Joel chapter 2. And I will restore to you the years the locusts have eaten, the cankerworm, and the caterpillar, and the palmer worm, my great army, which I sent among you. Verse 26. And you shall eat in plenty. Amen. And you shall eat in plenty. And be satisfied. And praise the name of the Lord your God, who has dwelt wonderfully with you. And my people shall never be ashamed. You will never be ashamed again in the name of Jesus. Whatever the enemy has taken away from you as a result of sin, unknowingly and knowingly, today the Lord that He will restore them 100-fold in the name of Jesus Christ. Whatever I have lost in the past, ihe ọbụla ka a lachiri site n'ala ịtọ mkpeso, site n'ala ịtọ ọchịchịrị, kalata si onye nwanyị n'ụbọchị taata, dịka ego gị si dị, anyị na-eweghachi ihe ndị a niile n'azụ. Whatever that you have lost, that you will recover them today, you will recover them today, you will recover your house, your children that is misbehaving, they will behave well, you will recover them. Ihe niile nke gwụrụ anyị n'oge gara aga, ị na-enweta ya, eluigwe na-eweghachitere ya, ọ bụ gị bụ na-ebu
Against the right of the presence. Of righteousness that brings goodness into the life of men. You are God that blesses people. And people only release because it makes you money. And then, may heaven release your blessing. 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 Receive your blessings in the name of Jesus. Thank you, our Father. In Jesus' wonderful name we pray.